Akụkọ m na-akọ taa bụ akụkọ ihe mere na ndụ m. Ebilite m ụwa fụ onwe m n'ụwa, fụ onwe m n'ọnọdụ ọma site n'aka nne na nna m. O nweghị ihe kọrọ m. Nne na nna m afụrụ m onwe m n'ụlọ elu, ọ bụrụ nke ha lụta. O wee bụrụ na nne m mụrụ anyị 9, ụmụ nwoke dị ya, ụmụ nwaanyị dị ya, mụnwa bụ obere nwa na ha ncha niile. Mgbe ahụ m na-etolite, nna m kọrọ akụkọ gbasara nne m, etu o si chọọ afọ ime before o wee bido wee mụba anyị mgbe ha bi n'ugwu Awụsa. Anyị wee na-eto, my mother bụ nne m na-agbakwanụ mbọ. Ọ na-eme businesses dị iche iche, na-esi ma nri, na-atụ mgbele. Ọ na-emetụ ego aka. Ntolite mara ihe, wee fụ na ụmụ ya, ụmụnne m ndị ọzọ kpọrọ nne m aha akpọmasị. Dịka nwata m bụ, bụrụ obere nwa na obere uche m nwere mgbe ahụ, amaghị m etu m esi wee tinye ya bụ okwu ọnụ, mana ihe m na-anụkarị n'ọnụ ụmụnne m bụ na nne m ahụ na-ata amoosu. Diọkpara nne m na-abịa na-eti nne m ife n'ihu anyị. Ọ bịa n'ugboro ugboro tikpọsịa shop ebe ọ na-ele nri. Ụmụnne m ndị nọchakwa obodo oyibo, aha connect nne m, aha kpọ ya na fonu, ha na-ekwu na ọ bụ amoosu. Mana o nwere ofu ihe m chọpụtara n'ebe nne m nọ. Nne m na-abụ o wee iwe kwuo okwu, ihe ahụ o kwuru na-emekarị. Ya na mmadụ na-ese okwu, ọ sị ka ihe dị otu a mee onye ahụ, ihe ahụ ga-emekwa onye ahụ. Mgbe m na-aghọtazi ihe dị omimi dị iche iche na etu m nwere ike isi ghọta, na-afụta na o nwere another power ọ na-epossess. Our father wee kọkwara anyị akụkọ na mgbe ahụ ha na-achọ nwa ahụ, na-agwakwara ya na onye mmiri ka nne m bụ. Nne m na onwe ya mechaa one day wee open up, wee sị na my father naghara ya ọrụ o kwesịrị ịrụ n'ụwa, na ọ pụtaghị n'ụwa ka ọ nụọ di, na ọ pụtaghị n'ụwa ka ọ mụọ nwa, mana due to na ọ fụrụ nna m n'anya, ya na ya wee biri. O wee mebie otu ahụ o kwere na nkwa na be ndị otu ya bụ ndị mmiri, wee sị ha nye ya ọmụmụ ka ọ mụba nwa. Nọ na-ewute na ọ ihe ọ pụtara ụwa ime, mana na nsogbu adịghọ. Ọ sị na ọ ya bụ nyanwa mere ụmụ ya ndị a ọ mụziri n'ụwa ji ebu ya agha, na ọ ha erite anything n'aka anybody karịkwa ajọ ọnụ na ajọ afọ o bu. Ụmụnne m ndị tọrọ m atọ nụchakwa di n'ofu obodo anyị. Nne m jere ọmụgwọ ugboro ugboro n'aka ụmụnne m, emechakwa o burukwa afọ ọjọọ wee nata, ma ndị si na ya abịazi ọmụgwọ ọzọ, na ọ na-ata amoosu, bụrụ ajọ mmadụ na-agwọ ọsọ ọgwụ. Alaikiri m nne m dịka ọdụdụ nwa ya, na-esogharị ya, na ndị mmadụ na-akpọ m akpa aka nne ya. Nne m na-akpọkwanụ m mee ya. Mụ na ya na-anọ mgbe niile. Njechaa akwụkwọ secondary school, due to akpọmasị ụmụnne m ndị ọzọ kpọrọ ya, etu ahụ ka ha si enekwa m anya akpọmasị ahụ, maka na mụ na ya nọ oge ọbụla. Mana o nweghị ihe mma m emenwu maka ya. Nyanwa na onwe enweghị ihe ọ gwakwanụ m etu m esi wee mee. Mgbachikwa nkịtị, anyị na-eto. Emechaa nna m wee nwụọ. Akọkwa akụkọ nọ nne m gburu ya. O wee sị na aka ya adịghọ n'ọnwụ nna m, na-ebutegodi nọ ya aṅụ. Ya na ụmụnne nna m na-esekwa okwu nke ahụ n'ezinụlọ be nna m. Ya na ụmụ ya na-esekwa okwu na ọ nyanwa gburu nna anyị bụ my father. Emechaa ebe anyị bi, emechaa wee gbaa ọkụ, emechaa ejebe ihe niile dị na ya. Emechaa n'oge ikpeazụ ele ụlọ nne m sitere na nri ọ rụrụ ya na nna m. Emechaa anyị nawa ụlọ, end ya up n'ụlọ. In those process, enwenwozi m ike ịba university or mahadum. Esozi m nne m wee nọrọ n'ụlọ.
mụ na ya na-ata ahụhụ.